Akwa ilotere vidio m mere ebe a wee na-asị gị asị onye Igbo ebe ị na-azụ paasị maọbụ na ị na-azụ foonu gị avoid ya somebody ịnọkọta wetara gị foonu ịmara onye dị ife afọ ịmara adreesị ya ịmara ife ọ na-alụ ọjọsụ na ị nọ na-emekọ ọfọ asị gị na onwe foonu dị available ikwuo price ị na-alụfa foonu kwụọ ọfọ ụgwọ tiatụ receipt tiatụ gị nwee mma kedu onye dị ife ahụ wetara dat foonu afọ ego and na gị nwa na-azụ paasị anọkọta akpọọ na foonu sị gị na onwere paasị nwere moto pụtara na onwere paasị moto dị alfa ka ị ga-esi wee fịa ịgwa afa weta the sample maọbụ ha buru ya bịa na the pay ịmara onye dị ife afọ ịmara ife ọ na-alụ ịmara adreesị ya. Do you understand me? Ife ịmabụrụ na elesịrị gị the paasị maọbụ na elesịrị foonu cheap, do you understand me? Ịma na onye idigridi ịghọtago na ịbụ onye ụlọ afịa. Do you understand what I'm saying? So achọrọ m ka ị watch ya this video kịta ka ịfụ ka dati ihe a m gwara gị ga-esi wee implicate gị maka mbọsị ọ ga-esu. Do you get my point? Watch ya this video at the end, then nkọwakwara gị ife suppose ịkọwara gị. Ndị Igbo si na na-agwa ntị jụ na ọyara anụ mbọsị ọbụla ntị kotere. Do you understand me? Ebele isi ntị esobe ya. Watch this video. Ambrose onye? Malunze onye ebe? Ugweli dị n'ebe? Ọkanọt dị ebe? Anambra steeti. Gịnị ka ị na-arụ? Na-emekwa gịnị ọzọ? Na-ezu ori. Nwunye gọmani na-ezu ori. Ụmụ gọmani na-ezu ori. Kedu ebe ndị ije gasigoro ori a? Aha. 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 Ọkụzụ. Okay. Ori na-ezu ịmụrụ ya amụkwa dị gị n'ọbara. Na-ege ntị na vidio ịmụrụ ya amụ ihe na-agwa ya kwa eziokwu o nwee mee gị fọs. Kedu ebe ị bịara ori? Kedu ori ije kịta ji wee jide gị? Kedu ebe isi wee rụzute ya? Oke, ori ị na-eje ori moto paakị na paakị ị na-eruzute paasị ya ịrụzuo ike ebe ị na-eje eri ya na mgbuka. Oke, kedu taim iji wee bịa ori ya ji wee jide gị? Kedu taim iji bịa ori ya ji wee jide gị? Ebe 12. Kedu ebe isi wee bịa ori ya? From Onitsha. Kedu ịgwa nwunye gị mgbe ị na-apụ? Ị na-eme travel. Nwunye gị mana ị na-ezu ori? Okay. And ị ma na ya ejide gị? Taata ịbịa ori mana ndị special squad ejide gị. Ị ma ha akwa edishọ onye na-agwa anyị o nwee mee gị fọs. Kedu ori isi na-ebịa? Kedu afọ ya ibu? Kọba gị ya. Ndị ọzọ izukwa nke ebe paakịrị ya? Na mgbada. Ọsọsọ gị so bịa ka na-adị one? Sọsọ gị? Okay. Onwe onye gị na-asụ sọsọ gị nwaso ị na-eruziri ije na paakị ebe edowere ya isi n'ebe ka ọ dị. Okay. Ihe iji na ego ole ka a na-eri ya? Ihe iji na ego ole ka a na-eri ya? 50. Ndị nke ọzọ iruzu ego ole ka a na-erekwa ya? Ndị nke ọzọ anyị iruzu akwagwa arụsị m ruo mfe ya pọmpụ ego ole ka a na-eri ya? Pọmpụ 100,000. Ka ị na moto isi na wee ruzute ya na tipa. Ndị nke ijecha mana ọkeja ma ebe dị iche iche kedu ebe ndị iruzu gasị ka ụdị moto iruzu gasị ya na ya? Owo. Nke ije n'ọka ka ụdị moto iruzu ya? Owokwa. Okay. Okay. Nke ịbịa kịta ji wee jide gị kedu ihe ndị iruzu gasị na ya? Aha. Kọva gịnị bụ ihe a? Aha, na gịnị ọzọ? Aha. Tipping pump. Okay. Okay. So ihe na-arụ ide agagharị and releaser. And ihe na-arụ ide agagharị na-ezuzie dị na moto ndị mmadụ akwa ya? Na-ene m anya. Na-ene m anya. Ihe na-arụ ide agagharị na-ezuzie dị na moto ndị mmadụ. Ụmụ gọmani na-ezu ori. Nwunye gọmani na-ezu ori. So ịgwa nwunye gị na ọka ime travel not knowing na ori ka ị bịawa. Taata ejide ka ị kọrọ gị. Okay. Ajụjụ a na-atụ onwe eme gị bọs. Gịnị ka ime eji wee jide gị? Akwa ịdịchọ ihe na-ekwu onwe eme gị fọs. Akwa ịdịchọ ihe na-agwa anyị. Akwa ịdịchọ ihe na-ekwu. Taata ndị special store jide ka ị ka ọ dị gị. Obi adịghị gị mma. Ife ifele. Sisi na-ezu ya na-ejide gị. Sisi na-eju ya na-ejide gị. Taata special squad ifte dum jide ka ọ dị gị. Ka ọ dị gị? Ife ifele ka ọ. Kedu adịbachi na-enye ndị na-ezu ori dịka gị? Ori adịghị mma. Okay.
anyị na-ekene mkpọmkpọ onye akwa aja afọ gị ikedu nnukwu ọfịa na-ekene Osodieme nnukwu Sam na-ekene awa maka ya na-ekene ọkpọmpi nna anyị ukwu na-ekene ọ dịghị sekuriti nọ na Anambra steeti na-ekene awa ebe gọvanọ solution isi ya chere mma ya chi ọzọ biko nụ onye awụ onye oshi ọ na-eme na ọ na-arụ mekaniki na-eje na-atọkọsị ihe ka ndị mmadụ na-atọkọsị ihe na moto ndị mmadụ ọ sị na omege na Ọkịja mee n'ihi ala mee n'Ọka mee na isu ana ọcha onye batakwa ọkụzụ mee nwa na ifitedunu tata ndị special squad ejide gị ihe anyị si na ma ndị Igbo ya adị mma na Anambra ya dị mma agbada eziokwu anyị were ekele nna anyị ukwu mkpọmkpọ ime onye akwa aja afọ Chimnike nga gburugburu arụsị dị nnukwu ọfịa niile ọnya si anyị gaba n'ihe anyị were eziokwu na-arụ wee na-ekenekwa igwe Dr. Emeka Nọdụ sekọnd onye eziokwu ifite ọnya nwasị anyị were eziokwu were ịfụnanya na-arụ ọrụ anyị ka ọ dị pịọ ihe ndị anyị na-ezukọsị na ilecha kedu ị na-eji ego ya eme iji enye ụmụaka nne isi na ịmụrụ ọrụ onye pakizie moto bete ịmụrụ ọrụ na onye pakizie moto ịmụ mekaniki were wee na-ezu ori ọwụ ihe ịmụrụ afọ ibe gị na-awọ mụcha ọrụ nwe wọshọp na-arụ ọrụ gụwa mụọ mekaniki were na-ezu ihe moto ndị mmadụ paakị moto ije tọọ ihe dị n'ime ihe ọwụ ihe ị na-arụ arụsị na ebe eburu si na moto a wee na-avịa ya dashbọọdụ adịrị ya echeburu na ịgba atabugo ebe ịghọta dashbọọdụ adịrị ya batrị adịrọ n'ime ebe a ewe oluzukwu kọọ gị a ma ibe seletin gị a na-adịsị n'elu ebe a adịrị ya ịghọta iwe weliri nne wee na-abịa na waya adịrị ya ị na-abịa eladiata nna aba ya oluzucha ewe ka nji nsu agbala ọtọ oluzu ladiata na ebe ọtanata na-adị ọtanata adịghịzi ya unu bụ kiki anyị na kiki adịrị ya anyị ma ebe bụ kiki ma ebizi ya sekuriti kịta ịghọta ị na-abịa iwe nwoke eme ebe a awụkwa obere iwe nna onye kọba asụ kọba ebe shaftụ asụ na-adị ịbụrụ na eluzu ya eluzu amala ebe kọba ya dịzi adị ị na-abịa na nke a na-agwa gị ebe obi asụrụ ọkara iburu obi asụrụ kịta ka ọkara iburu kịta ịghọta mana ọ na sekuriti bịazi bịa nwudezie ya ọnya mee na-abịa na nke ya shaftụ nke ọ metago shaftụ nke a metago shaftụ nke a meta ịghọta so mma metazi shaftụ kịta onye so n'ibe mma ebi sekuriti na mgbago kịta ịghọta so onye ọwụ ibe a ọ ka mma na aịda na-abịa abịa kpụrụ moto akpụrụ kpụpụ ya ebe ịghọta akpụgote ya na chọpụ ewere nwa nwa maka ebutulili gị bọọsụ n'ala without ebutu gị bọọsụ nwoge iwe a na-alụ nwere isi ebo ya ma tipin na anyị nwa iwepụ tipin dị n'aka anyị ndị o zuru na-ezuru na ya anatago na ya ị na-abịa so onwere ibe anyị alụ ebe kịta n'ụwa ka ọ dị oke nwanne m ifugo ife mere na dis video kịta ka edị reason nji emere dis video ka ịghọta ka ife ndị anụnwa na-eme isi wee implicate gị na ị na-azụ afịa greediness na ịbụ ịdaizi ịfụkwara afịa dị ship ifili ịgbakawa genu ya adị na ya na ma ụmụnne m na gị na-abụ na ya na-apụ ndị mmadụ buru moto fapapa ime ọfịa gbuka ya eshi aka ya akpala onye afọ na-egbuka moto ndị mmadụ ị na-echetakwa ka ụbọchị gị ga-adị mbọsị ofu aka gị na-abọghị aghụghọ ofu aka maka na ndị Igbo si na nwanne enwebe di onye ọbụla na-eri ife onye ori bụ onye ori. Do you understand me? Maka mbọsị oge ese eti ọnya ka nji emere gị this video na-create gị this awareness emepụla m video kọwara gị the implication na this man kịta akwụ ịnụrụ ebe ọ sị ọ na-eje Ebuje pass na kedụ afọ ya bụ mgbuka
So ndị sekuriti a kịta ma ndị polisi kịta na-akpọrọ ya kịta bata na shọpụ onye afọ ọ na-eresi afọ, kedu ife ị ga-akọ? Kedu ife ọ dịghị ka ị ga-akọ? I'm asking you. Kenekwe m unu ọnụrụ karịa ibie ya emesịa.